Aha, how do go Koyadi? Onye Ije awuchigo ochi obodo, Vienna city of Austria. Onye nọ nso ebe ka ndị nke m nọ mee na-apịa ozugbo. Okoro ebe ka ị nọ Jakarta, MC Golden Mouth, Innocent okenye ibe m ebe ka ị nọ. Chanel, Elvis, Elvis Zuma. Ezigbota nwata nwafọ Igbo, onye nwa ji onu ọma wee gozie ebe ka ị nọ mee apịa ka ime n'afa nna n'oge adịrọ. Ich bin gerade im 10. Wiener Gemeindebezirk beim Sonnengasse, Keplerplatz. Wenn du in der Nähe bist, bitte ruf mich an. Facebook oder WhatsApp. Ich bin noch mit meiner nigerischen Nummer 080 331 70310 oder mit meiner österreichischen Nummer 0681 und warte kurz 20812370. Bitte ruf mich an. Ich habe nur morgen, dann übermorgen muss ich nach in der Schweiz fliegen, dann Kopenhagen und Dubai, dann New Delhi, weil ich habe viel zu tun. Onye Ije, Ogadro, if I don't happy to be here again. Other easy. Nobody who salad over the Nagani every day. Never I know I got to name me for graduation and me for graduation. Neje na-eliji na Germany aka na-akọ akọji na onye ka ọji ya rie a na-eme ife iliji na Germany ndị jere eji ejichago nna ifugoro ife ha jetara na-eke obodo do ụlọ sọ mma kele onye ntọ ya apụta ebe ịtọ mmadụ a na-eme ife herdsmen na-ekwugheri mgbọ pịapụ ka aka reserve mgbọ maka ndị ọya apịa da afọ njọ. Dankeschön. Ich bin noch mal Mazi if I was.